a na-ebulukwa mmadụ elu ọkwụrụ ma onye mee nke ọma ebulie ya elu si ya jide nke o ji na-aga n'ihu. Biko ka anyị gbakọ kịta wee kele n'Eze-Ana. Eze-Ana ị ga-adị Eze-Ana Ugochi tubelu nwoke ọma na oraifite ị ga-adị. Ọdịnala bụ eziokwu, ọdịnala bụ ụzọ ndụ. Ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị orugono orugono a na-ebulukwa mmadụ elu onye mee nke ọma ebulie ya elu si ya jide nke o ji na-aga n'ihu. Biko ka anyị gbakọ kịta wee kele n'Eze-Ana. Eze-Ana ị ga-adị Eze-Ana Ugochi tubelu nwoke ọma na oraifite ị ga-adị. Ọdịnala bụ eziokwu, ọdịnala bụ ụzọ ndụ. Ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi. Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu onye ọma na-eje eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu onye ọma na-eje eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ga-adị, Ugochi tubelu ga-adị, Ugochi tubelu tempo ọ ya adị. Maka na eziokwu anwa chacha ndị oge dịga anyị front and back, ndị oche ya front and back. Fajasị gara aga gwara ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke faka mma. Uru Baịbụl bịa akpụkpọ akụkọ mepepụta achịfa obodo ụka agakwa. Mana Ugochi tubelu ekweghị ekwe. Eze-Ana si n'ọma mgbe ọdịnala ọmanwụ chacha. Oge ọbụla ọ na-eti ọ nọ na nkụzi. Chukwu abịama agbaghị ume ọdịnala ya dị. Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu onye ọma na-eje eme ọnụ. Ọdịnala
n'iru EZE-ANA Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala. Ọtụtụ ọma nọ ụmụ ọdịnala Igbo, abịakwa m n'oge awa nke eziokwu. N'ụbọchị taata bụ nkwọ. Asịrị m na nkwọ taa ya kwụtara anyị ihe ọma ma kpọpụrụ anyị ihe ọjọọ. Asị m onye si na anyị ga-adị mma na onye a ga-adị mma, mana onye si na ya ama adị mma na onye ahụ ama adịnata mma tiri ụwa gwọọ ya ikwu. Ise anyị siri osisi fere anyị na-atụ ufere amapụziri ọnụ ya si n'ukwu bụọ ya. A sị na ọkwụ niile eche anyị n'okwu ya eji ya. Ise n'ụbọchị taa abụka m onye nke gị Ogbuefi EZE-ANA Ugochi tubelu na oraifite. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala tempụl. Anyị na-agba afa miri emi nkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja na ọdịnala restoration prayer ministry. Ọ ngalaba anyị ji ekwubi okwu mee administration anyị using ọdịnala method every Wednesday. Oge anyị ji ekwubi okwu n'isi friends anyị all over the world, ndị nọ n'olu na ndị nọ n'Igbo. Anyị kwukwasị ka distance abụrụ ebara ya. Nwekwasịrị ike ịbịa sonyere anyị n'ụbọchị ndị a na temple. Abụkwazi m onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. N'ụbọchị taata bụ oge awa nke eziokwu. Isiokwu anyị jiri bịa bụ 3 things you must do as a married woman to keep winning the heart of your husband, to ensure that love that once existed in between your husband are still intact. Ụzọ ihe ịtọ ị kwesịrị ịma atụrụ anya n'aka gị ị ga na-eme dịka nwaanyị anụrụ anụ, ka ịfụnanya a nwoke a nwere ebe ị nọ wee dịgide. I can tell you, as a married woman, the ball is in your court. Ọnya bụ isiokwu anyị n'ụbọchị taa. Echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Nọvemba anyị closuru ya yesterday bụ 19th. Ọ bụrụ na ị chọrọ isonyere anyị na nke ọnwa Disemba, echefukwana send ya 3 prayer requests, then forward your token donation to the account number. Ndị na-esonye bụ ya amadụ bie, mana maka gị nwa onye ọfụ, i send anyị message. Send them message na WhatsApp 0805 78 37 672. I repeat 0805 78 37 672. Ọ nọmba ị ga-eji sendịrị message ka anyị gwazie gị details I need from you, ka enwee ike itinye afa gị na ndị ga-esonyere anyị na aja nke ọnwa Disemba. Dịka anyị sikwu n'ọrụ mmụọ anyị na-alụ na temple na distance abụrụ ebara ya, ma ndị nọ n'oru ma ndị nọ n'Igbo eketa oke na aja anyị na-achụ n'ọrụ mmụọ dị iche iche anyị na-alụ. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu, isiokwu anyị bụ ụzọ ihe ịtọ ị nwere ike ime dịka nwaanyị a na-anụ anụ, ka ịfụnanya nwoke a nwere n'isi gị ka ọ dịgide. Ọnya bụ isiokwu anyị ji bịa. Bifo anyị gaa n'iru, anyị nwere kaadị anyị ga-eke ndị fans anyị only. Anyị ji MTN bịa, anyị jikwazi Airtel wee bịa. Anyị kwuru not only our fans, and don't copy it as our fans to send to anybody. Then n'isiokwu anyị ji bịa n'ụbọchị taata bụ anyị akwụwagoro gị ya, mana anyị ji ụzọ ihe ịtọ nwaanyị na-anụ di ga-eme ka obi die wee dịgide n'ebe ọ nọ, ka mara eji wee bụrụkwa ihe na-atọ ụtọ. Denụ nke mbụgoro ya amalụ bụ
na ọ bụrụ na di gị afụrụ gị n'anya na ọma abịa mee ego n'isi gị, nke a bụ ihe mgbe ya amalụ. Nwoke a bịara na be nna gị mee ego n'isi gị, mee ihe niile asị ya mere ihe ndị a out of love o nwere, out of love and trust o nwere n'ebe ị nọ. Mana how long that love and trust o nwere n'ebe ị nọ ga-last depends solely on you. So n'ihe mbụ na mbụ ị kwesịrị ime, nke mbụ ị ga-emerịrị ka ị wee that love and trust nwoke a nwere n'isi gị. Ọ bịa na be nna gị, asị ya weta nke oweta, asị ya weta nke oweta, asị ya weta ego weta, asị ya weta mmanya weta, ihe niile agwara ya weta from A to Z o wetara ha dum. Ihe kpatara o ji wee mee nke ndị a bụ maka ihi na gịnị, na o nwere trust and love n'ebe ị nọ. Na mmiri gị na-achọ sie osi na kọrịda abara ije na wepụta apụta n'azụ na ịgbara mmiri ya. Yeah, sorry for that distraction. So ihe m na-achọ ịkọwa bụ na nke mbụgolo bụ ka ị mata na o nwere ịfụnanya buru ibu o nwere n'ebe ị nọ before ọ bịa na be ụnụ. Ụfọdụ si mba tere ezigbo aka wee bịa na be ụnụ, wepụta time ya ihe niile, ọ bụrụ ndị na nga anụ n'ọnụ omeki move, ọ bụrụ ọsọ na okwuru ekwu mana o mekiri move. He went home to his people, convince ndị be ha na onwego nwaanyị ọfụrụ ọ ga-anụ and why you should be the one. He tried to convince his people why you should be the one and why o ji chee ịnụ gị. Ọ bụrụ a small thing. So that's why as a woman you should appreciate it. This act and those moves is done out of pure love and trust he has for you. So have that one at the back of your mind. O wee jeruo be ụnụ, debe ụnụ nye list na-aga eme nta na-aga eme imo, o wee mee ha niile from A to Z. That move, that act of providing everything A to Z for your people is an act of love. Bear that in mind. A man that does not really love you or trust you will never fulfill that promise or make that extra effort. Ọ bụrụ ihe nwoke gwara gị na ya fụrụ nne na-emaka, nne na-eme emeka nke ahụ na-ịgbariere ya isi, ọ bụrụ onye nwa that count. Ọ bụrụ ya fụrụ nwaanyị nwoke sị ha nne na-ịgbarie ya isi n'ime ya nka n'ime nka na ya nke ihe niile awụ okwu eji wee sa gị isi. Mana onye ị ga-ewelu n'ọrụ ọbụla gị trust kpazi gị bụ onye anwa ọ bụ ọsọ n'okwuru n'ọnụ mana o puturu ya into action. O puturu ya into action. Then wee nwee ike fulfill that particular promise anwa o promise gị jee bụ na ihe ọbụla asị ya mee o mee. Is an act of love. So for that reason, you should appreciate that. Onye bụ ihe kwesịrị ịma dịka nwaanyị. So gị wụ nwaanyị, ebe ọ bụ na ịmatago na nwoke a bịa mee ego n'isi gị, nwa nkwụ gị, nụọ gị etu esi anụ nwaanyị n'ala Igbo, fụrụ n'anya nke ukwuu, wee mee ihe ndị a niile asị ya mee, is an act of love. From your own side as a woman, o nwere ihe ị kwesịrị ime. You must bring something to the table to make that union perfect, to make that union to grow. One thing you must do, you must be a woman of vision. You must be a woman of vision.
Notaria, Igabu, a woman of vision. In the sense that na give one game with something you are contributing to that union to make that union a fruitful one. What are your contribution towards that your marriage to ensure that that marriage is successful? What are your contributions? Ebo nwanyị na-enwe ihe na bring it to the table in the sense that na-anọ na-agọrọ di gị ọfọ. When was the last time you prayed for your husband if you truly love your husband? So here can be a woman with vision and be ready to contribute your own quota to ensure that that love one digging with a rebel or ever may any singing usual. Amen. I have a burden, they were burden to that union. I have as a component, somebody that complement. Then when you are with that in for the benefit of that marriage. So he get what he water. Here he get water one. Here that contributes to your whatever your husband is doing for the well-being of the family. No dialogue, no mamihe and vision. Kelo alo itu ye go digi na eto o ga-esi na-eme business ya ka ọ na-aga nke ọma. Kelo alo dị hanwa. Digi gara afụta ga-asị onye abụ onye my confidant. Onye na-asị ya di m si eto ame ya, si eto ame ya. Ọ na-afụta ga-asị onye amamihe. Then you are bringing something in contribution to that marriage. When was the last time you added value to that marriage? Go where money with vision. Maka them manable union. If let me give you an example. Let me give you guys example as a woman, a married woman. If you love your husband genuinely, do this. I can tell you more here. Just 30 days. You have to take great testimony. It have worked for people, other people, and it will work for you. He gave me money gave me hand can now. More money love that man genuinely with all your heart. Abuni we cheater. Ni ne shit dig money like or diggy. No management can manager. Please don't do this ritual. Man, abuni love you genuinely from your heart. And then man, you have been faithful to your husband. See what you do. Every day, if your husband wants to go to work, call him back. Jidakia, Kubio Kunisia. Baby, listen to my voice. Chuko Kikapri mi henine. Only Kenine Sinaki Abia. Abokom Chim Namoni Namunaso. I love my husband so much. Please. Bless his handwork. Protect him. Let him be favored. Bless his work of his hands. Let him be loved by man and woman. Let favor and blessing be upon him. If you see a happy your husband, may every day for 30 days, believe in me. Your husband must give testimony. Now, since that time in Eme, and they have got great changes. Once you love him, say, I love my husband so much. Bless him for me. Protect him. Shower him with blessings. Declare favor, upliftment, and open doors upon his life and business. Believe in me, work like magic. It have worked for some of my people, my followers, and it will work for you. So you must have vision you are bringing to the table. Once your husband sees you as a woman of vision, believe in me, he will never joke with you. That is number one. Number two, you must be loyal to your husband, as in respect.
Respect is the second key. You must respect your husband to the core. You know why? You can never cage your husband or win your husband love with sex alone. If sex is not what you will use to tie a man only, if what they are only offering in your marriage is sex, forget it. Men, if we need sex, there are so many ways a man can get sex. You know. 2, for you to think that you can only hold your husband onto yourself alone because of food only, I can tell you, only food alone is not enough for you to hold your husband for you alone. You know why? We have some joints where we can go and eat those fresh fish and point and kill, and even snail and rest of them. Those good food, you know. So if you are whatever you are bringing to your marriage is only I know how to cook, forget it. So what am I saying? You must, greatest thing a man is looking for you is respect. A man as a man has this prestige, ego. That is man. And whenever you bring disrespect to your husband, forget it. The love he has for you will go down. Don't cheat on your husband. Yes, because by so doing you are disrespecting him. Or going or cheating with his friend, relatives, and what have you. Because in a man will never forgive you. Because of so the highest respect you give to a man, your husband, is that we are including yourself, your honey pot belongs to your husband. Don't ever try to allow another man to have access to it. Once your husband find out, even if because of pleading from people, relatives, not to divorce you, his love for you is down. Put me anywhere. So loyalty, and loyalty include every respect. Ihe ọbụla bụ ugwu ịnọkwara n'ihu ndị mmadụ wee disrespect your husband by okwu, by nagging. Yes, a na-eji gị n'ihu ndị enyi ya dị gị ịpụta akpọ ya nkanka mmadụ n'ihu ndị enyi ya, igbugbu ugwu n'ala, he will never forgive you. You want to enjoy a good marriage, you must observe these things. If for anything your husband offend you, say, use the romantic nature in you. Let me tell you what happened. In Genesis, God created man and woman. Man only nwoke the head of the family. Nwoke with all the masculine power and authority to be the head. Man only one the romantic body attraction to use it to dilute that masculine authority of a man. As you know, use that your attribute and romantic nature. He will for a digger on a chiaraka. Then mother gabena bedigi, Abachanka or Sonia, okay, I will think about it. You know why? You know what he means? He want to discuss it with his wife. Makana Babumawani. So, Obugo na digi, wherever matter. It's what I keep nagging. It's what I keep on digging. Adro happy because of one thing or the other, but he made feel satisfied. Ije go bari ije na sink ebe a na save na agụrụ ya ebulu mmiri tụcha izuru ike na atụrụ dị Igbo okwu. Ana m achọ ịgwa ihe na-emebi ya marriage ka m na-agwa ya. Mgbe ị na-eme ihe dị etu a, ị dey respect the husband. Ọ bụrụ na ya na ndị mmadụ nọrọ ikwu okwu dị aṅaa gosiri na enwere ihe iji nwoke gị na-ebiri n'ụwa kpọrọ. Ị ghọtara ya? Mgbe ọ bụla nwoke a fụtalụ, need a treat you like your king.
definitely he will treat you like his queen. Oja aka na niile ekwuo ile ga na-agba ka ile ụkwa. You will never win anything. Gị na nwoke adị ama aka. Gị na nwoke ọ na-ekpe ikpe na ụdị ka ọ bụrụ na onye ọka ikpe mara ka irigorie. Ejego m ikpe di na nwunye. Ndị ma ka esi ekpe ya nwere ife a na-ekpe. Ịchịghara na gị na nwunye gị nwere ikpe na be ndị ọgọ gị ma ọ na be gị. Wee sị nke nwoke kpee ikwucha nke nwaanyị kwuo. Marriage aka never be the same. Mbọsị ahụ ụnụ tọchara onwe ụnụ ka akwa ihu ndị mmadụ. Nwoke ahụ nwere ike jiri maka ahịhịa na ahịhịa gịnị aka biri mana ịfụnanya ụnụ ahụ abụchi ofu otu m anywhere. Ndị ma ka esi eme ihe bụ abịa nwoke na iwe na-ewe nwunye mere nke a mee nke a mee nke a. O nwere ihe a na-ekpe. Nwaanyị mara ihe jee n'okwu dị gị daa na ana US ada nna anyị nna m ukwu na m dị sọrị. Ya biko ya gbaalụ ebe imetọrọ kwe nkwa na ime mezi ọzọ. O nwere ihe ọbụla a na-ekpe adị ekpe netin. Once ọbụla nwoke kpechara nwaanyị kpee forget it, love agbadago maka na onye ọ na-agara ebe ka o kpekarị ibie. And mgbe ọbụla sụchara akwa unye unu na public forget it, marriage endigo. Unu nwere ike kabin, o nwere ndị di na nwunye kabin as roommate mana real di na nwunye love is gone. Ịghọtara ya? Ihe ebizi ebe a na ọjọọ ka ọ bụrụ. Mana ana m achọ ịgwa ikwe na ga-aga na di gị kpee ikpe ọbụla na public. O nwee ihe ọbụla adịrị gị na di gị gaa yuzuo ya bedroom power wee dilute everything. Mana ọ bụrụ na ka gị na-ekpe okwucha isi ya mba na-asị nke a ikwu na ya na-asị forget it, marriage endigo. Because marriage ending na spiritually ihe nke ọda na-emezi just ka ọ bụrụ. Ka bụ nke abụọ, loyalty, very important. The last but not the least is trustworthy. You must not be found wanting. You must be trustworthy that your husband will be able to say, I trust my wife. Make sure that that trust he has for you to pay your bride price and do all the needful to your omunna. That that trust remains. Never you tell your husband lies. Even if you lie for anybody, tell him the truth. He's your king. That honest, be very honest to him. Don't create a room for him to start doubting you. Let me paint a picture before I close. The trust between your husband and wife should be. In fact, trust is higher than love, because if you don't trust somebody, you can never love the person. Many things can bring love. Somebody can love you because you give him money, give her money, or give him money, right? Love is something that comes with whatever the person is benefiting from you. But trust is somebody who can swear for that this person, no, I trust him. So what we should be looking for is somebody you can trust. So if that trust is there, even if somebody saw your wife coming out of a hotel and came to you that he saw your wife coming out of hotel, a man that trusts his wife will say, no, my wife cannot go to hotel to misbehave. If for any reason he went to hotel, it must be for good. That is trust. And behold, one man came to another man and told him that he saw his wife coming out of hotel. When he told the man said, I know my wife, she can never misbehave. Even if she went to the hotel, it must be for good, not to shit. After some hours, the woman came in and went straight to her husband and said, honey, you know what I saw? That my elder brother that traveled to UK for almost over 8 years. As I'm coming back to work, I saw him at the gate of that hotel near the other side. Yes. He now, after greeting him, he now asked me to follow him to hotel room so that he will give him some gifts as he heard the now, and he presented that gift to their husband. It could be money. And without knowing, the woman didn't even know that somebody had already gossiped to her husband that they saw her coming out of the hotel.
But look at the man's response. That even if the wife visits hotel, that it must be for good. And behold, it is for good. That is how trust can be. That is what trust represents. So, under the influence of my voice, stop nagging with your husband. Don't allow your husband to go out of anger in the house. If you have any issue with your husband, try to settle it before sunset. Make sure you settle that problem on the immediate same day. If you are digging we to the extent that digging where you were checking join a beer palo. O join a beer palo, what you can't tie or for side chicken where beer palo. Or see your game me, who can you look at the tour? 1 year, Manjideko, Pasiona giwe. Don't worry, Memeta of Ma, or the pepper soup. Without beer, what don't we hear the Amma? Payabari and Gata, who were a canal. Before you know it, or the Kairia, no, I wouldn't walk in here near Ejera, or the Kairia. If you can say chicken, I'm going to be apologized, better dig off man. Before you know it, you have lost your husband. More than digging where you were. Cherekaki yeko, or imagon on a beer palo. Go to say you were on it. More than one moto. If you go to one up for you knows, but please neither be on your needs. You'll be to be a feeling to your man. Your way, say I because need sorry. You hear I'm a measure. Equal I can tell you 50% of married men that started cheating is as a result of the woman's anger. Opuana with you and many years one in on ma. Even when I dig it, would I wet in one of one? Oh, I with Hannah. Now, he said that everybody would he better that I see my husband. I'm sorry. It's both that romantic and bedroom voice one well. Whether you're digging here because need sorry, no measure and make sure no man also. In a mega network, a man get with a dig. Man, I did the mark. Only on our bag and I didn't want to go quite go high. Nobody is you on the deceiving. Look at why I had a mark. More when they broken home on wine as Sophia. Go to me anywhere. So my advice is more when if I did where you were, try you were put on equal up or there your way. Go be as a Mako when you are, where get end on a beer palo. A boge end on a Nabonio got call here on a gabiga. I went to Yalo. By then you lose when I did it. Equal when I call me, no one you won't in a beauty is in on. Why you won't in a beauty is on. Abia when I only many handy and what a good man. Abia when age and ask me as I dig it, I have to go. No one was a wine or say, similar or something. Can't go also dig it as an idea walk. Always I want to dig evil, you just you will wear this year. Macaneti beer, Zochi or Dizzy. One opera okay, I want to do want to go Kadi, no, really see the illusion of Kurubi. That your why the capable image diga Bruzoro. Bruzia go away ganache, even the email to our Acrobe Gada, business Gada, or why I would do the top. The money may go dig over if so if you know what at all, a job of control or dig. He get the control of the agua, Mawan. Makanije dana kan da zo mu anya agwagije gworu di go ogwo he ga di weji the woman ana dana ga nwoke ara amaka nwoke na nwaanyị ada akwa iko ha anya mgbe burugbo nwaanyị fụta ndị omenata ndị otie ya aka n'azụ waya nnaanyị mgbe ezi kuturu ukwu kwa so echigata onye nwa na-asị ụka gị na di ụmụaka ọ na-edufu maka na akpọ na agha echi gị ata akwụ ya ịghọtara ya so ihe nna-achị kọwa bụ menatara di gị ka ọ bala gị echi niile bụ Mọnde ihe anyị ga-akụzi gbasara ụmụ nwoke taa ahụ maka ụmụ nwaanyị ka anyị kụziri ọkwa eziokwu maka ndị na-eso anyị dịka anyị si wee kwa anyị nwere kaadị na-agba ihe ka anyị nwere Airtel and MTN mmegbu ụzọ kpọ Airtel Lotano nọọsụ our fans ka kaadị anyị for don't copy it and send to anybody abụrụ our fan. Thank you. For Airtel airtime 500 04 24 84 13
52738804. Again, 0424841352738804. Let me call it for the last time. 0424841352738804. For MTN airtime, HF MTN, to load MTN 500 is star 3551 star. It's your number. For MTN, 6983929067. Again, 6983929067. Let me call it for the last time. 6983299067. N'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, anyị ekpere kwubie okwu n'isi ndị niile nọ all over the world, ndị na-anụ olu m under the influence of my voice, na-esi ụmụ nwaanyị niile ndị nọ na di. N'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, anyị ọma amara n'isi ha ka ha nwee ike na-emenata mmarụ na di bụ ugwu nwaanyị, ka ha na-emenata ma na nwoke na nwaanyị adakwa iko ha anya, maka na ọbala isi ọbala agụba, na ọ bụrụ na mmadụ ejigasaa na nwaanyị suffer the most. Chukwu okike nke pụrụ ime ihe niile, anyị ọma ayịyọ n'isi ezinụlọ dị iche iche, ka emee ka ịfụnanya ndị ịfụnanya ha jụwagoro oyi, ka ịfụnanya ha bidokwa n'ụgbọ ọkụ. N'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya abịa, ya gazie. Ọ ga-adịkwa ụdị oge a echi niile bụ Mọnde by 9 AM. Ka ị sonyekwara anyị, ka ị na-awọchị ihe onyonyo anyị, ka ị na-eshi ya na ị na-awọchị ya na YouTube channel anyị ma na Facebook page. Ya gazie. Chomena na sirike. Ka ọ dị na